Akwụkwọ Levitikọs isi nke 27. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel okwu sị ha, mgbe onye ọbụla ga-emezu nkwa dịka okwu si dị ka mmadụ niile ga-abụrụ Jehova. Ọgụgụ ọnụ gị ga-abụkwa nke nwoke site n'onye gbara ọgụ afọ wee ruo onye gbara ọgụ afọ 3. Oruru ọnụ gị ga-abụkwa ọgụ shekel ọlaọcha 210 dịka shekel nke ebe nsọ m dị. Ma ọ bụrụ na nwaanyị ka ọ bụ, ọgụ ọnụ gị ga-abụkwa ọgụ shekel 10. Ma ọ bụrụ na ọ bụ site n'onye gbara afọ 5 wee ruo onye gbara ọgụ afọ, ọgụgụ ọnụ gị nke nwoke ga-abụkwa ọgụ shekel, ma ọ ga-abụrụ nwaanyị shekel 10. Ma ọ bụrụ na ọ bụ site n'onye ruru otu ọnwa wee ruo onye gbara afọ 5, ọgụ ọnụ gị nke nwoke ga-abụkwa shekel ọlaọcha 5, ma shekel ọlaọcha 3 ka ọgụ ọnụ gị ga-abụrụ nwaanyị. Ma ọ bụrụ na ọ bụ site n'onye gbara ọgụ afọ 3 wee gaba n'ihu, ọ bụrụ na ọ bụ nwoke, ọgụ ọnụ gị ga-abụkwa shekel 15, ma ọ ga-abụrụ nwaanyị shekel 10. Ma ọ bụrụ na onye dịrị ogbenye ka ọ bụ karịa, ọgụ ọnụ gị a ga-eguzokwa ya n'ihu onye nchụaja. Onye nchụaja ga-agụkwa ya ọnụ dịka aka onye ahụ nke na-ekwe nkwa ruru ka onye nchụaja ga-agụ ya ọnụ. Ma ọ bụrụ na ọ bụ anụ ụlọ nke mmadụ na-esite na ya weta nso Jehova onyinye iji bịaruo nso, ihe ọbụla nke mmadụ ga-esite na ya nye Jehova ga-adị nsọ. Ọ ga-agbanwe ya, ọ gaghị enwekwa ya. Ezi ihe n'ọnọdụ ihe ọjọọ, maọbụ ihe ọjọọ n'ọnọdụ ezi ihe. Ma ọ bụrụ na o were anụ ụlọ nwụọ anụ ụlọ ma ọlị, nke ahụ dịkwa nsọ. Ihe eji nwụọ ya ga-adịkwa nsọ. Ma ọ bụrụ na ọ bụ anụ ụlọ ọbụla rụrụ arụ nke ha na-esite na ya nweta nso Jehova onyinye iji bịaruo nso, ọ ga-emekwa ka anụ ụlọ ahụ guzo n'ihu onye nchụaja. Onye nchụaja ga-agụkwa ya ọnụ, maọbụ ezi ihe maọbụ ihe ọjọọ dịka ọgụ ọnụ gị si dị, gị onye nchụaja, otu a ka ọ ga-adị. Ma ọ bụrụ na ọ ga-agbapụta ya n'ezie, ọ ga-atụkwasịkwa 1/5 nke ọgụgụ ọnụ gị. Ọzọ, mgbe onye ọbụla ga-edo ụlọ ya nsọ ịdịrị Jehova nsọ, onye nchụaja ga-agụkwa ya ọnụ, ma ọ bụ ezi ụlọ maọbụ ụlọ ọjọọ, dịka onye nchụaja ga-agụ ya ọnụ, otu a ka ọ ga-eguzo. Ọ bụrụkwa na onye ahụ nke na-edo ya nsọ agbapụta ụlọ ya, ọ ga-atụkwasịkwa 1/5 nke ego ọgụgụ ọnụ gị, ọ ga-abụkwa nke ya. Ma ọ bụrụ na onye ọbụla ewere ụfọdụ n'ime ala ubi nke ihe onwe ya doro Jehova nsọ, ọgụgụ ọnụ gị ga-adịkwara ka mkpụrụ ọghịgha ya si dị, 1 homa nke mkpụrụ ọghịgha ọka balị. A ga-agụ ọnụ ya n'ọgụ shekel ọlaọcha 210. Ọ bụrụ na o sitere n'afọ Jubili doo ala ubi ya nsọ dịka ọgụ ọnụ gị si dị ka ọ ga-eguzo. Ma ọ bụrụ na o doo ala ubi ya nsọ mgbe Jubili gasịrị, onye nchụaja ga-agụkwara ya ego ya dịka afọ fọdụrụ iru afọ Jubili si dị. A ga-agụbikwa ihe n'ọgụgụ ọnụ gị. Ma ọ bụrụ na onye ahụ nke na-edo ala ubi nsọ agbapụta ya n'ezie, ọ ga-atụkwasịkwa 1/5 nke ego ọgụgụ ọnụ gị. A ga-emekwa ka o guzosiere ya ike. Ma ọ bụrụ na ọ gbapụta ya ala ubi ahụ, ma ọ bụ na o renyewo onye ọzọ ala ubi ahụ, agaghị agbapụta ya ọzọ. Ma ala ubi ahụ na ọpụpụ ya n'ime Jubili ga-adịrị Jehova nsọ. Dịka ala ubi nke ewezugara ka ebibie ya, onye nchụaja ga-enwe ihe onwunwe ala ubi ahụ. Ma ọ bụrụ na o dooro Jehova ala ubi o zuworo nsọ, bụ nke na-esiteghị n'ala ubi nke ihe onwunwe ya, onye nchụaja ga-agụkwara ya ọgụgụ ọnụ gị ruo afọ Jubili. Ọ ga-enyekwa oruru ọnụ gị n'ụbọchị ahụ dịka ihe nsọ dịrị Jehova. N'afọ Jubili, ala ubi ahụ ga-alaghachiri onye a zụtara ya n'aka ya, bụ onye nwe ihe onwunwe nke ala ahụ. Ọgụ ọnụ gị niile ga-adịkwa ka shekel nke ebe nsọ si dị. Ọgụ gera ga-abụ shekel ahụ. Naanị nwa e buru ụzọ mụọ n'etiti anụ ụlọ nke a na-eme ka ọ bụrụ nwa e buru ụzọ mụọrọ Jehova. Ọ dịghị onye ọbụla ga-edo ya nsọ, maọbụ ehi maọbụ atụrụ, ihe Jehova nwere ka ọ bụ. Ma ọ bụrụ na ọ dị n'etiti anụ ụlọ rụrụ arụ, ọ ga-agbapụtakwa ya dịka ọgụ ọnụ gị si dị. Ọ ga-atụkwasịkwa ya 1/5 ya,
ma ọ bụrụ na agbapụtaghị ya, a ga-erekwa ya dịka ọgụ ọnụ gị si dị. Naanị ọ dịghị ihe ọbụla ga-ere ma ọ bụ gbapụta nke ewezugara ka ebibie ya. Nke onye ọbụla ga-ewezugara Jehova ka ebibie ya site n'ihe niile o nwere, site na mmadụ na anụ ụlọ ma ọ bụ site n'ala ubi nke ihe onwunwe ya. Ihe ọbụla ewezugara ka ebibie ya, ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụrụ Jehova. Ọ dịghị onye ọbụla a ga-agbapụta nke ewezugara ka ebibie ya, ka a ga-ewezuga ka ebibie ya site n'etiti mmadụ. Aghaghị ime ka ọ nwụọ. 1/10 nke ihe niile nke ala, site na mkpụrụ ọghịgha nke ala ma ọ bụ site na mkpụrụ osisi, ihe Jehova nwere ka ọ bụ ihe nsọ dịrị Jehova. Ma ọ bụrụ na onye ọbụla agbapụta ihe n'ime 1/10 ihe ya ma ọlị, 1/5 ka ọ ga-atụkwasị ya. 1/10 nke igwe ehi na igwe ewu na atụrụ niile, ihe ọbụla nke na-agabiga n'okpuru mkpanaka. 1/10 ga-abụ ihe nsọ dịrị Jehova. Ọ gaghị etucha n'etiti ezi anụmanụ na anụmanụ ọjọọ. Ọ gaghị enwokwa ya. Ma ọ bụrụ na o nwoo ya ma ọlị, nke ahụ dịkwa nsọ. Ihe eji nwoo ya ga-adịkwa nsọ. A gaghị agbanwe ya. Ndị a bụ ihe e nyere n'iwu nke Jehova nyere Mosis n'iwu banyere ụmụ Izrel n'ugwu Saịnaị.